Ndewo na Igbo ndị ọma na-ege ntị, anyị ekene unu ọzọ, daalụnụ. Ikpe nke anyị na-ewetara unu mbọsị taa bụ na otu nwanne anyị nwaanyị nke bi n'ala Igbo ọ gbakwute na anyị wee sị anyị na o nwee ihe na-esogbu ya, biko anyị tinye keneli ọnụ kpali alụ. O wee buli ya, o wee kọbakọcha. Ọ sị na o ji ụmụ na-abọ kịta ọnụbere di. Ọ sị na ọ mara ihe na-eme ya, na ọ mara ma agwụ na-akpụ ya ma eso na-eso. Ọ sị na mgbe ọ dị 21 mmadụ kpọrọ ya si anya bịa ka fanụọ di na nwaanyị na ọmụta nwa oje mee gị. Ọ bịakwana ya bụ na feje mụọ nwa. Ozugbo amụchara nwa, nwoke tụrapụ ya gbaa ọsọ si na ọchọ ọzọkwa ya gabazia, ma ya na nwa ya gabazia, si akpọzikwana ya afa nke ahụ gaa. Ọ sịkwa na ọzọ bịa mgbe ọ dị 25 wee si anya bịa ka ya na ya bili na ọdụ ime mụta nwa o mee gị na o ya enyeli ya aka, ma nwa nke mbụ ya nya o wekwelu nwa ahụ ọ bụrụ nwa ya, ọ ya azụli anya. Ọ bịakwa fa emebekwa ozugbo ọ dị ime ka ọ dụzi ime, nwoke agọchapụ si ya ọmakwala ebe ọ wụrụ arụ, ya ji echela akwụ ya na ọ bụrụ ya tụbadịrị ime atụba wee bụrụ nke mmụ nwa. O chekwa na bechaa akwa zụba nwa so ya zụchacha na-eke opukwa na-emezisi ngwa ụmụda. Ọ sị ọ bụkwa ya ka n'afọ a n'izuụka gara aga ka ọ nọkwa online na browse wee browse takwa ofu onye be anyị kwa. Ọ sị na ọ nọ na Kotonu, na o nwee nnukwute ụka ya bụ chọọchị na Kotonu ahụ. Si ya ya na-akpa kpakatazi ọ na-adaba. Ọ sị anya bịa na ọ ga-esendili ụgwọ moto ka ọ bịa Kotonu ahụ, na ya na ya ga-ebi. Ọ bịazie na ọ chọọ ka ọ mụtakwala ya nwa. Ofu nwa nka ya bụ ọ na-echezi ihe nke a sị mgbe niile mmadụ ya sị ka ọ mụtala ya nwa. Ọ dị ozi mmụọ ọnụnụ, ọ na-abụzi mmụọ enyi ka ọ dị. Ọ sị na pastọ ahụ o nwere nnukwute ụka, mana o tego ya na nwunye ya mụtara nwa. So ọ sị anya bịa ka ọ mụọla ya nwa na ọ ga-ejekwa mee gị kpọkọrọ ma ụmụ ahụ ọmụmụ zụọli anya, si omeelufe ọgụ meelufa ficha anya mmiri. Ọ na-asị ya na o kwere ekwe, mana ya ji emegodi ego ma ọ bụ ya bịagodi fu ndị befa. Pastọ ajụ si ya mba na ya bịaba. So ihe agbagwoju onye anya. Ọ sị ọ na-anya ọ bụzi nnukwu ọkụkọ na-abụzili ọra, ọ bụzi nnukwu ọkụkọ. Ọ sị na ihe nke a karịgo ka ọ bịa jugodi ọ bụ ya jekwuru pastọ ahụ jee mụkwali ya nwa na-atọ ka ọ na-achọ iji kịta. Ọ bụrụ nna na-atọ, ọ bụzi nnukwu ọkụkọ na-amụla ọra ka ọ bụzi mkpi na-agbala ọra. Mụnwa ama akwa ọ bịa jụcha ma ọnya jee ka onye ejene. Isi anyị na-idikwele ekpele amara m ma ọ gị ji, amara m ma ọ ga-ejene na ebe ịkọsagolu m ihe a. O nwee ndị ga-aka kpali gị alụ kpali gị, ọ gị ga ka ọ ga-aga na ndị ọ sị na ọ chọrọ di na di dị ya mkpa, na ọ na-ata afụ, o nwere onye inye aka ndị na eji ya agbagotego, na ọ bụ kịta 48 ka ọ nọ ya. Ọ na-ata afụ na-azụ ụmụ ya na ndị nna nke mụrụ nna na-aba nwa na-abụ ya mbụ. Fa na-akwa na-ajụ ya ma ọ na-eri ma ọ dị eri, ma ọ bụgodi bịa neta ụmụ ya fajos gbarapụ. Ọ na-ata afụ, ọ mara ma ebe ọ bụ na onye nke bụ man of God ma ọ ga-eme okwu. Ọ na-eme ya obi na-abụ ọnya jee ka onye ejene, ọnya jee ka onye ejene. Ya bụ ndị be anyị biko unu ga-akpa alụ ọnya jebe ya bụ Kotonu, ọnya jebe. And ọ sịkwa na ọnwụ ebe ọ ya abịa miti, ọ yara abata n'ụlọ nwoke ahụ maka o nwere nwaanyị. Ọ bụ na họteelụ kafa ga-emiti. Ọ bụ ọmụcha nwa kịta nwoke a chịkọrọ chụkwa anya ka ọ bụ na ọmụgo nwa. Ifuru na ọ dị ka o nwere eso na-eso nwanne anyị nwaanyị, ọ dị ka o nwere eso na-eso. Mụnwa akpagoli alụ si anya ji ekpesi ekpere ike. Ọ bụ alụ mkpali ya. Ọ sị m
ọ na-ajụbebe m ọnya ga nsị a ọ bụrụ m na-achakwalụ gị moto maka na ihe a nwezi ka ọ dị ya ka anyị si ka anyị bịa kọsala unu ka unu malụ ihe na-eme ka unu kpaa alụ ọ bụ ya jee mụọlụ nwoke onye pastọ ma onye Igbo be anyị kwa ọ si na ọ mụchali ọ bịazi anụbịa ma pastọ o nwee ike ịma ọ mara mma tupu ogo nwaanyị na-ama ọ bụzialụ ndị tụrụ inu si na mete onye dị mma enyi emetezi onye dị mma enyi ahụ ọ dịzịa mma enyi ọ dịrọ mma ọnụnụ ifuru na onwe ka ọ dị ndị be anyị ifuru na onwe ihe dị n'okwu ahụ ọ dịka onye nwee ka elek mụnwa aghọtachara mụnwa asa gị esi ya ekpele ka ị ga-ejezi ihe eje mee deliverance ọ sị ọnya jebele ihe nke a n'afa n'ihe agwụgokwu ike ọ bụrụ sọ ya bịa mụọ nwa ya bịa mụọ nwa bụzi ihe ọ pụtara ụwa ọ bụzi ihe ọ pụta ka ọ na-emezi ya bụ ihe agwụgokwu ike egwu na-atụzi ya ọ si anya bịa fugodi ndị befa ọjụ si ya nọ ma ọ mụọlịa nwa ọ mụchazịa nwa ojefu ọkwanye ya ka a nọ n'elu ya ndị be anyị chikwalụ na ya nenebe ndewonu unu tinye biya ọnụ daalụnụ ka emesịa na